Oriri gị oriri n'ikele eze n'ugbo. Eme ife kacha iche ka anyị dị ndụ ife na-atụ n'anya na abụ ọ Chineke kere gị ya taa abụọ ụmụ mmadụ wee bụọ pie gị iche. Chineke ma ibe o ji wee kee ya. Chineke mara ibe niile, ọ mara ibe ya na adị grateful. He changed life from the great. Ịbata ebe ojiji obodo niile ọ dịka be mmadụ, ịbata be ahụ dịka be anụ ọhịa. Ndị nọ nabata ọkpara ego tina nabata ọkpara ego jewa bata Chineke ya yi brand iji edozi obodo unu, dozi obodo nna na adị grateful. O nwere ndị ọbịa bịara asa bịa ka ejebe Anambra move na friend I can take anybody. Yes, sir. Thank you. Thank you. Thank you, sir. I think enwere ihe anyị chọrọ ka Anambra bụrụ ọma bụ ife ọbụla anyị chọrọ ka Anambra bụrụ, because Anambra nwere ife niile. Anyị nwere the human resources, anyị nwere ife a niile. God brought him. God gave him power. Nobody will take it from him. This man I checked na Anambra. O nwere character Chineke ji bụọ ya. Chukwu maara ihe ọ ya ahụ. Chukwuma. Welcome. Oh, ndị na ndị criminal nwe ebe jekọ. Ọ ihe anyị echebela ka mmeri gị na election. Ọ dị na-atụ aka na Anambra. Thank you, sir. Tinubu Thank you. Tinubu will like you na na project image.